Obi ajụrụ. Ogwu dị na zara mmọnwụ abụrụ ogwu lee ịpụrụ iche na nnukwu mmọnwụ. Oke mmụọ mgbe ka m batara ahụ anabata ezo ya ahụ nnọgide mbata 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 nke na m nzo. Ihe anyị bụ bịa bụ obe nọ n'ọkụ anyị na-eme. Anyị bịara eme uwe obi ahụ ndị o. Onye nọrọ nga ọ nọ nga anaghị ana agụ ya, ọkwa ya bụ ochi. Ihe onye ma ama n'ihe o. Onye jiri mmadụ ibe ya tụjọ njoloko. Ihe dị nwoke mma dị nwaanyị mma. Ihe na-agụ nwaanyị dị ime na-agụ onye tụrụ ya atụra. Ndị oke ọha sị ebubo ikpowe aja, ụmụ nwaanyị na-akụzi ikwu ha gorimakpa. Otu a ka ọ dị. Egwu bie n'otu a, bie n'ọnụ n'ọnụ. Eze igwe chee. Ndị obodo ugboro igbo. Ogwu. Onye ma ihe dị mma dị mma. Ọkọ ọgwụ onye mebeta ụwa ọchọba eluigwe mekwa ebe ọzọ eluigwe na ọcha. Ọkwa ya onye metara nwa ga-ebu ya aga ebe ọ ga-aga. Ihe dị mma dịkwara gị mma. Onye bụ na ịza achọ ibe ya, onye egbuna nwanne ya. Onye mehie nwanne ya, ya yọọ mgbaghara, anaghị ahapụ gabigo dịka ụra na nchịcha. Otu a ka ọ dị ogwu. Akwara dike, ee, ị nọ na ha, ị na-ele mmanwụ, ị na-ele mmanwụ ka mmanwụ na-ele akwara dike. Erike nwa mma, onye ụmụ okoro ndị akado ugboro igbo. Ama m ama na onye achawa na-akpa nkịta. Maka onye bịara abịa ahụ achawo bịa sị nkịta agbọghọ gbalaga achawo anọmakwe na kredit jejie. Ndị goruru mbalaka afeghị efe chee mgbọlọgọ nwata lọgwụ obochikele ya. Otu a ka ọ dị. Onye ji anwụrụ a na-elewa. Osita dike, oke osimiri. Ama m ama na onye ọbụla amacha onye bụ Osita dike. Obere nwa na-ejere onwe ya, mana ama na ama na onye na-agara onwe ya enweghị ihe na-eme ya. Ndị ihe na-eme bụ ndị chọrọ ihe. Ihe onye hiere na nkụ ga-anyịwa ya arụ. Onye na-enye ya aka ga-anyị ya arụ chaa chaa. Anụkwa m ọzọ ma ọ bụghị ji ugo nna gị n'aka. Ihe onye na-achị ya kọrọ enweghị onye na-anụ ya anụ. Onye nwere ugo onye na-achị ya tụrụtịrị mmadụ apụrụ imeri ya anụ. Onye aghụghọ kacha ma ala be ya ndị asịrị akụwazie. Nnukwu mmọnwụ. Ọ bụ ihe taa. Efe efe. Nwata nwa nna ya ụra mara na ọ bụ ka adịkwa anya ọfụma ọ bụghị ya tụbara ime. Ihe ọgọghị ugo mma. Ndị gọghị ugo mma bịa kedu ịnọ be sita be so nwa si Legọs akpata ego. Ya na ụmụnna ya dị na mgba maka na ọ na-eme mmụọ. Onye m gara ma nwụọ. Onye na-eme ka eji mmanụ ya okwu tiri asara gwa ntị dịka ejiri sawa aja okwu. Ee, ụmụ okoro, ị ma na ndị Igbo anaghị eme ka ndị Awụsa maka ọ bụ ọnụ aṅụ ara nwaanyị, ị na-aṅụ ara nwaanyị anya ị na-ịma na ikpu ya edebe mmiri. Ei! Ndị obodo bụ nwaanyị ọba ịmụ na ọbaba ike. Ndị obi iko nda, ndị ọgọ iwugo mma mmanwụ. Akọtakpọ kpọpụrụ enyi, o si dike anyị ekene ego ma ọ magharịwana. Anyị ga-afụ ndị ọzọ maka ihe a na-eme nwa anyị na-enye ụwa obi aṅụrị. Ogwu.